ụlọ ọrụ etiti na-ebe megide ịtụ mgbere nakwa ịṅụ ọgwụ ike bụ ụlọ National Agency for Food and Drug Administration and Control NAFDAC emebigo ọgwụ adịgboroja ndị arụghị etu kwesịrị ekwesị nakwa ndị oge a na-aṅụ ha gafegoro gburu 100,000 naira n'Awka bụ isi obodo Anambra steeti. Onye ụlọ bụ Chibụzọ Obidike gara wetara anyị akụkọ site n'ụlọ ọrụ anyị. Ihe ndị ahụ emebigasịrị gụnyere analgin, tramadol nakwa ihe ọgwụ ndị ọzọ a na-ere bụ nke edosere n'ụzọ na-adịghị mma ma bụkwara nke ndị World Health Organization machiri n'oge gara aga. Ọgwụ ndị ahụ bụ ndị achọpụtara dịka emechichere ya bụ ahịa ebe a na-ele ọgwụ nke Onitsha Bridgehead nakwa nke dị n'Aba n'ime Abia steeti. Dịka onye isi ndị NAFDAC si wee kọwaa bụ ọkammụta Mojisola Adighi, onye anọchitere anya site n'aka onye zuni Directors South East nke NAFDAC Dọkịta Martins Iluyomade. Mmechi ahụ emechiri ya bụ ahịa bụ nke sitere na mkpesa ndị mmadụ bịara kpesara ha na enwegasịrị ọgwụ ndị ekwesịghị ekwesị a na-eregasị n'ahịa ndị ahụ dị na mpaghara South East.